ụmụnne na-ege m ntị, ama m na unu nụrụ ife mee na Lagos Island Balogun, ebe ndị ọsọ afịa na-abụọ na-anụ ọgụ, onye Igbo magbuo onye Yoruba, katakata wee na-adasi nsị afọ n'ime afịa. Ndị Igbo be anyị onye ọbụla atajarichazi ya atajari bikos amalọ ife nwere ike imene. Mana ọ bụ na ị na-ene anya na vidio maketa ife ahụ ka asụ na chairman ndị Lagos Island ọ bịara ebe ife afụ mere ghọtakwana ife mene. I thank God that how the can resolve go the issue, the situation aka mụtụbago because the tension dị bụ n'ụlọ na a na-ekwu na ndị Yoruba chọrọ ịba ndị be anyị ọgụ because of nwanne fa amagburu. Mana I'm happy na I handle the thing amicably, and na ndị nọkwa na around na ndị ọnụ na-eru n'okwu ghọtara na ọ bụ ndị enwere shop na-agba ọsọ afịa ife nwere nghọtafie. You understand me? Ejibefa ji today sin na ejigidere fa bọsi ya etife kwere ekwe nke ọzọ mapụta ka a na-eji ya ma were mechara mma wee magide the other guy magbuo ya. Do you understand me? O nwere ife m chọrọ ịgwa because o nwere little story m nụrụ gbasara onye akịta na-amagburu mmadụ even anụkwa na akụrụ ya akụ and amakwuru na ọ gaghị survive ya before ndị polisi wee bịa buru ya. Do you understand me? And na ọ bụrụ that na ọ nụrụ oge egboro ya nya bụ ọgụ ịghọtago gbawazielu onwe ya ọsọ jebere onwe ya. Situation anọ na ya kịta karịa ịnụ ya ọ na-egbochara ya oholu ntutu ta nọ ya anị. Do you understand me? Sikwa ebe n'ime afịa ebe akpọbara ya mapụta banyebekwa onye nke ọnwa na ọ banyere bụ ọgụ ebe a ka a na-anụzi ọgụ afọ wee mabazi ihe mma ka bọtụ wee magide magbuo mmadụ na kọndishọn o tiri onwe ya. So ọ bụrụ na ị na-anụ ebe a ndị Igbo na-asị gị dat na dịka egboro ọgụ na egboro ya ọnwụ, ịfụdat na ndị mụrụ mụ na gị na-aba na-afụ echi niile because some of us ọ ya mpụta ebe a na m agwa gị ghọta asụsụ Igbo na inu Igbo na-atụ na ọ ga-abalị gị olu. Ndị Igbo si na onye ọbụla ya na ndị mmụọ na-erikọ nri na-eme gịnị na-eji akpa ngaji ma ọ bụ ogologo ngaji, and onye ọbụla ya ndị ilo gbara okirikiri na-eche ndụ ya nche mgbe niile. Afụrọ m ka nwa onye Igbo si n'ala Igbo wee transport ruo onwe si ala Igbo wee gbago Lagos ije pịa hoziri ruo ebe afọ o chefuzie dat na ebe anụnwa ọ bịara wụ starting point na o nwekwara ike ịgbagide ọsọ afịa one day plezite ego shọta shop maọbụ shọta attachment maọbụ ọ dị trustworthy ndị mmadụ a na-ebunye ya afịa from there ọ bụrụ ọ ga nwee shop gbawa China. A lot of ndị be anyị si n'ịgba ọsọ afịa wee bụrụ ifefa bụ today. Amarabzi m ife na-eme so many of our people. Onye pụta ọrụ oyibo chefuo dat na o nwere reason o ji bịa ọrụ oyibo. Ife onye Igbo ji ọbata obodo oyibo ọ na-anụ ọgụ mana street chefuo dat na o nwere reason o ji wee bịakwa n'ije afọ. Amara m ife na-eme so many of our people nke ikpeazụ a. Do you understand me? But the only thing dị ebe a bụ that I'm happy na I resolve the issue amicably. Ndị ọnụ na-eru n'okwu wee ghọta dat na ọ bụrụ ndị nwe shop so na onye ọsọ afịa ma mbịa tinye katakata n'ebe ndị nwe shop na-agbalụ onwe fa mbọ. So na ya bụ ihe tere ofe ericha na nri ịghọtago a resolve ya kịta ga-esi wee resolve ya. Anọ m sị na ka ọ na-ekwu dat na no panic, onye ọbụla mepere shop ya, onye ọbụla zụba afịa. Anụrụ m ka a na-ekwu something like that. Do you understand what I'm saying? So ka si wee resolve this issue ma ezigbo ma because a lot of our people na panic o megidekwa ife anọkata destroy ba businesses ndị be anyị nọ na Balogun na Lagos Island anụbụ ọgụ maọbụ agbaba shop ndị mmadụ ọkụ. Ịmakwa na anyị nwakwa ka ọ ga-eme affect well. Do you understand? So ọ ya mpụta ebe a na m agwa gị bụrụ onye Igbo obodo ọbụla ị nọ represent us well ezi afa ka ego na onye ọbụla jebere ije wee nyuchie nso ụzọ ikere ọnụ ihe ezutekwa okporo ka ejiji maka na ọ ghọtachigo aka mere na-eji isi ekwa na ekene adọbie ekechie na epe ụdọ mpe. Ndị Igbo si na mkpọmkpọ ndụ kakwa mkpọmkpọ ọnwụ mma kama ị ga-anwụ fuo efuo maka na emechaa ihe anata. Ama m the reason m ji agwa gị ife a. Nke ọbụla ị na-eme obodo ọbụla ị nọ be vigilant. Ma ị na o nwere ife butere gị ebe ahụ ka arapịa narị uche gị focus n'ife afọ iji maka ya wee bịa na ọ dịgororo mma tata nwanne m mbọ na-agba
ị ga-enwetarịrị result ya one day. Ọ mụ na-agwa gị ya, asọrasị na ịkwụbara aka gị ọtọ na-ekwu eziokwu na bizinesi. Onye ọbụla gị na ya na-abụ na-emekọ bizinesi, one day ahụ atụ gị aka gị na onye a mekọ bizinesi na onye a dị trustworthy. Na me dey tell you, discipline will take you far. Being truthful na bizinesi ị na-eme will take you far. Ọ bụkwa ka ọ ra m n'ọnụ ya mesịa.